Igbo ndị ọma nwe m na ndị nwe uhuruchi ọma na ebutere m unu ụkpa ekele were na-asị onye aghala nwanne ya. Obi bụ nsọ aṅụrị ịpụta wee bịa sị gị nnọọ ebe ọ pụrụ iche n'ime afọ 2023, maka na ọ dị ihe ofele. O nwere ndị afọ gara aga tara isi ha, mana ọ bụrụ na ị dị ndụ na-afụ iru m n'oge dị etu a, ị mara na Olise Igwe emechagoro gị ihe ọ ga-emere gị, maka na onye dị ndụ na-agba mbọ, onye dị ndụ na-eche ihe ọzọ. Nke a ka ị ga-eji wee mara na Chineke fụrụ gị n'anya ebe ọ pụrụ iche. Nke a mere ị ga-eji emepe ọnụ gị, gbasapụ obi gị, gbasapụ iru gị, wee kene Olise bi n'igwe, maka na si na-eto dibịa na nke ọ gwọrọ ọgwawa ọzọ mee gịnị, o tinye ya mgbọrọgwụ. Nnọọ ebe ọ pụrụ iche n'afọ 2023. Eji m obi m niile were na-asị gị nnọọ, were chepụtakwa na ọ ga-adị mma ka anyị nyere onwe anyị aka wee hazie ọnọdụ otu ihe ga-esi wee na-aga n'afọ 2023, maka na ọ dịghọ mma na ịpụtara n'ime afọ ịmahụ ma ị ga-ejewe ihu ka ị ga-alawa azụ, ma ị ga-eje aka nri ka ị ga-ejewe aka ekpe. Ọ ga-adị mma na ibu ihe n'obi wee mara ihe ị chọrọ inweta, ya bụ your goals n'olu nwa bekee. Nke a bụ ihe chọrọ ịgwa gị otu ị ga-esi wee nwetagasịa ihe ibu n'obi. Ọ bụkwa na o nwere ihe ibu n'obi, kịta ka bụ ngwa ngwa ọsịsọ ị ga-eje wee tukwuru ala wee detuo ihe ibu n'obi ịnwetagasị n'ime afọ a. Nke a ga-enyere gị aka ịgba ọsọ otu o si wee kwesị. Nke a ga-enyere gị aka ịrụ ọrụ otu o si wee kwesị. Nke a ga-enyere gị aka ime ihe kwesịrịnụ ka ime, ka ị wee nwekwenụ ebumnuche gị tupu afọ a na-agbapụ. Nke a mere m ji wee chọọ ịgwa gị ọkpụrụkpụ ihe atọ ị ga-emenwu ka afọ 2023 wee bụrụ gị ihe ọṅụ ma afọ a na-agbachapụ. Nke mbụ n'ime ihe ndị a m chọrọ ịgwa gị bụ na nke mbụ na ị ga-ama karakpọ ihe ị chọrọ inweta n'ime afọ a. A sị m na ị ga-ama kpọmkwem ihe ị chọrọ inweta n'ime afọ a. Ihe mere m ji wee tinye kpọmkwem na ya bụ na ịpụta iwe si na m chọrọ ime ihe dị etu a, o nwebeghị ihe ikwu, mana mgbe ị kwuru kpọmkwem nọọ ihe dị etu a ka ị chọrọ inweta, ọ ga-enyere gị aka ịchịkọnata onwe gị wee mara ihe ị kwesịrị imegasị, ma ihe ndị kwesịrị ka itinye na ya ka ya bụ ebumnuche gị wee pụta ìhè. Ihe iji wee maa atụ na ihe a m na-ekwu bụ na mgbe ị pụtara n'ime afọ wee si na ihe ị chọrọ bụ ịba ụgbọala nke gị, ị chọrọ ịgo ụgbọala tupu afọ a na-agbapụ, ihe anyị kwuru adịbeghị mma otu ahụ. Ihe ị ga-ekwu kpọmkwem bụ na achọrọ m igo ọkwọta Ekeneze, achọrọ m igo Corolla, achọrọ m igo Benz, achọrọ m igo Lexus maọbụ ọzọ dịka ibe ya. Ya ị ga-amakarakpụ kpọmkwem ihe ị chọrọ ime, maka na mgbe ị mara ihe ị chọrọ ime kpọmkwem ga-enyere gị aka iwee mara ego one dị gị n'aka, iwee mara ụdịka ọrụ ị na-arụ kịta, mara ụdịka ego ga-abatanwu gị aka tupu afọ a na-agbapụ, ka ị wee ghara inwe na obi mgbawa ma afọ na-agwụ, iwee tiwekwe iji wee inweta hụkwa ihe ị tụrụ anya Chineke jikwa wee na-emeghe gị ọfụma. Ị ga-agbagodo mbọ gị nwa bụ mmadụ detuo ya edetuo, dowe ya ebe ị ga na-afụ ya anya, maka na ndị Igbo tụrụ ilu wee sị na mkpịsị odee na-anaghị ede ọfụma ka mma wee karịa ụbụrụ na-aghọ nkọ. Ihe ọbụla ị deturu edetu wee dowe ebe ị na-afụ ya anya kwamgbe ọ ga-enyere gị aka uche gị anya gị wee dị na ya, i wee mara ihe ị kwesịrị ị na-eme ka ihe a niile ị depụtara wee pụta ìhè. Ọzọ dịka ibe ya bụ na ị ga-ekwu ihe kwere omume, ị ga-ede ihe kwere omume. Ọ bụrụ kịta na a na-akwụ gị N$22 maọbụ N$30, iwe si na ị ga-ego ọkwọta Ekeneze tupu afọ a na-agba, maọbụ na ị ga-arụ ụlọ, ị ga-ekwu ihe kwere omume. Ị na-anya ihe dị gị n'aka, ị na-anya ụdịka ahụike inwekwenụ maọbụ otu o si wee dịdebe gị n'obi iji wee rụọ ọrụ wee sokwe n'ihe a. Ihe a ka ị ga-eji wee marụ ihe ị ga-edenwu ma ihe ị ga-emenwu, iwee dee ya, iwee rụwa ọrụ, rụsiba ọrụ ike ka ị wee nwetakwa n'ihe a tupu afọ a na-agbapụ. Maka na sị na onye na-ekwuru ka ọha ebufee ya ama be nne ya. Ị ga-ekwu ka ịha, maka na otu aka ha nwunye ngwere ka ọ na-akpọta uhie ọ na-ete akati ọkpọ n'isi, etu aka ha nwaanyị ka ọ na-akwasa di ya. Ikwu oke ịha, i wee rụwa ọrụ ga-enyere gị aka ka ihe a bụ n'obi wee bịa na mmezu. Ọzọ dịka ibe ya bụ na ị ga-etinyere oge n'ihe niile, maka na mgbe ị pụta wee sị na aga m eme nke a kịta, aga m eme nke a n'afọ a, aga m eme nke ọ webụ na itinye hụrụ oge na ya, ike ọrụ agaghị adị gị.
ịma na-eme ihe kwesịrị ka ị na-eme. O nwere ike imegide kwuo ọnwa mbụ uche gị adị n'ihe ị na-eme, ọnwa abụọ uche gị adị n'ihe ị na-eme, ruo n'ọnwa atọ maọbụ nke anọ ịdawa mba. Mana mgbe ị tinyere oge na ya, ị na-ehi ụra, ị na-eche ihe a na tinyekwara oge na ya, ekwesịrị m ime ihe dị etu a. Ọ bụrụ na itinyeghị oge na ya, maka na sị na oge anaghị eche mmadụ, ọ bụrụ na itinyeghị oge n'ihe ibu n'uche, o nwere ike ịpụta ị na-eme ihe ọzọ, ime nke a taa, tupu ị ga-ama otu izuụka aga, nke abụọ aga, izuụka atọ aga, ọnwa na-abụọ aga, tupu ị ga-ama afọ agbanarị gị, onwebe ihe ị mere banyere ihe ndị ibuche n'obi. Ya mere o ji wee dị mkpa na ị ga-etinye oge na ya. Imechasi ụmụ ihe ndị a, wee kpee ekpere, wee tinye uche na ya, wee rụsie ọrụ ike, wee hapụ ndị oyi na-anaghị aga ebe ị na-aga. Ị hapụ ha, nyere ha ohere, maka na asị na onye na-ekwughị ka ọha ebufee ya ma be nne ya. Onye na-amaghị ebe mmiri bido mawa ya anaghị ama ebe ọ nọ wee kwụsị ya. Dịka anyị banyegoro afọ ọhụrụ, okwu ikpeazụ m ga-agwa gị bụ na ị ga-aghọta na ụwa a dị ka ara nne ehi. Ọ naghị agba mmiri ma ọ bụrụ na epeghị ya aka. Nke a pụtara na ị ga-agba mbọ, rụsibe ọrụ ike, na-enwekwe nchekwube n'ebe Chineke nọ, ikpe ekpere, dịrị mmadụ ibe gị mma, lekwasị anya n'ihe ị na-eme. Dịka ị na-eme nke a, ihe niile bụ n'obi ga-apụta ihe n'ime afọ 2023. Echefukwala na onye ị na-afụ iri ya bụ Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ. Mana ịchọ ịma m obiọma, ịkpọọ m Ada Ọlaedo. Egoro na chi ejipụtago m n'ihe m na-ekwu okwu ya. Ka ọ dị mgbe m nwetara ụlọ okwu ọzọ, emesịa.